Isi eru ebe a. Yes. Onye ọbụla jee na nke ya nọdụ. Is it your own? Yes, I'm about to bless my children. Chineke gozi two motos at a time. Onye agụọ, onye nke agụọ, ọbụla onye chọọ, ọbụla ile. This is our number maka ndị 419. Ọbụna m etilie kịta fesere ya. Yes. Ịfụ na ụmụaka na-ebe ebe. Ego abụla onye chọọ. Ego abụla onye chọọ. Is our number. Ego abụla onye chọọ. Moto ụmụaka m go one by one. Kedu esi na ọ dị eme? Kedu esi na ọ dị eme? Kedu esi na ọ dị eme? Ikwesị imepe boot nke a maka nọmba ya. Kedu esi na ọ dị eme? Kedu esi na ọ dị eme? A na-esili ụmụazị fa na-esili anyị ezigapụta, a na-esili mens fa na-esili anyị. Na-egecha niile ese nọmba. Yes, a na-esili mens fa na-esili anyị. O agụ nwa, nye m mmiri ka ngozibe. I'm blessing this motor today. Nna, agbanye egwu a. Na ma ọkwụ nke dị nke a. Ngwa, bịa ka ije na nke a. O ụnụ nwere choice. Ọ bụrụ na nke a ga-amụta moto 100. Otu a ka ọ dị. Nke a ga-amụta n'anya before December unu ga-ego Prado. Ahịa G-Wagon. Range Rover Evoque ga-echere ya aga. LCV. Otu a ka ọ dị. Unu ga-abụ ya agba. GLK emi mmiri. Ọ na-amazi nke unu ga-ego imi. Mana ọ bụkwa obere ibu. Kneel down, let me bless you. Yes. A small boy Chineke gosiri na nke ebe a. Business ka ọ na-eme, afọ ụmụ nwaanyị ka ọ na-asụ. So na beware, jaalụfa n'ụzọ onye eze families. Ada agba last. Maka na a na-esili ụmụazị fa na-esili anyị. A na-esili boys, boys a na-esili anyị. Na-ekele ọlụ eke. After this one, ọgwa na December ga 31st night ka agbapụta efu. Otu a ka ọ dị. Chineke wee bụkwa afọ ọnụ ngozi. Otu a ka ọ dị. Na efu moto a, ọ ga-amụta ọzọ. Ha? Ọnwụ ike ama mfụkwu ụnụ. Ndị ori ama mfụkwu ụnụ. Ha? Moto a ga-adị ka echi maka na echi a na-agwụ agwụ. Onye chere na aja eche na moto a ga-eji aka gbuo onwe. Otu a ka ọ dị. Mmụọ ga-anọchi n'ụlọ ezi ga-eji aka gbagbuo onwe. Otu a ka ọ dị. Ụnụ ga na-eje na-abata maka na eje anabụ isi. Otu a ka ọ dị. Ụnụ ga na-eje na-abata maka na eje anabụ isi. Yes. Na-ekele ọrụ a. So now, they bring better tell na six. Yes. Unu ga na-eje na-eke na-abata na-eke, na-eje n'ọhịa na-abata n'ọhịa. Gwọọ moto a, unu ga-eji eli olili mana olili ama nli unu. Otu a ka ọ dị. Eh? Otu a ka ọ dị. Yes, nke a nke ya okwu ya. That's my boy, nke enyi ya nwoke. Ọ gwa nke na nne esili boys bụ a na-esili m. Mana kaba alụfụ niile eme business yo. Kaba alụfụ niile eme business. Kaba alụfụ niile eme business maka na onye na-eme business ịbịakwute onye eze akwa alụ nga ezi. Otu a ka ọ dị. Onye na-eme business ka m na-akwala ezi. Otu a ka ọ dị. Akwaziala ihe ezi, ọ na-eme, ọ na-aga. Ịbụrụ ụmụazị a na ba na-eme business, bịa chi onye eze gọzie fa. Onye nke a goo moto, how old are you? 30 years old. Ịfụ nke a ọzọ na-abịakwọ onye eze family dị arọ ole? 30 years. Eh? Ọ na-eme life. I bless this motor today. Moto a hụ na ama mgbe ya n'ọnwụ. Otu a ka ọ dị. Ọ ga-emesịa ọ na na-adachi mmadụ ụdị moto a. Eh? This motor before December ọ ga-amụta SUV. Otu a ka ọ dị. G-Wagon. Otu a. Maka na ụnụ kwute ezi na transfer night. Eh? Tụalụ na ọnụ ụnụ O sikọsịa. na before Easter na ụnụ ga-azụ moto azụ ndị otu a ka ọ dị. Yeah, I can call us on this number 080 87 83 94 34 081 622 19834. Otu a. Mmiri bụ ndụ. As I pour this water of life in this bag, so shall prosperity follow. All over, ebe ọbụla ụmụ ego aka nchawa, ego aka nchawa, eji mmiri a wee na-asa moto a, wee na-asụ yo n'ọnwa ike ama mgbukwu unu. Ego unu na-akpata ama mgbu ndị unu fụrụ n'anya, ndị ilu unu ka ọ ga-egbu. Nne na nna unu ka nọdụ ndụ, fa ga-anọ ndụ lie aka unu. Ee, lie aka unu, lie aka ụmụ ụmụ unu. Na-ekele ọlụ e. Kpọọ ọrịa. Otu a ka ọ dị. Ee. Mama bịa. Andy. Onye nkụzi. Ah, bịa gbanyụọ. Is he your mother? Yes. Mama kedu? Ngwa sị mba kwụrụ ọtọ mama. Ekwe ụmụ ya. A sị na maka ha na-abụkwa ụmụ ya. Maka na ebe ha na-abụbu enyi, o kwesịrị na fa bụ ụmụ ya. Ee, ha bụkwa nwanne. Kedu echi ị na-echelekwa bido taa gaba? Ka nke ya ebu nsogbu ya. Chief that banner called number. Go to that banner in that was. Chief banner to When I see any evil plan against your people, we shatter. Any evil plan against you will get we shatter. Nana manya. Odogwu kwuru na abụ. Today I've marked the beginning. Unu emekwa ife ụfọdụ ụmụ ọgbụ unu na-emerụ. And ndị ga-enwere ụnụ anya ukwu na ejije a. Fa plan alụ ụnụ ọbara fa ga-apụ na ya. Ụmụ nwoke cheelu ụnụ aja ehicha eji ehicha amebefa. Onye chụọ ụnụ aja ọsọ ya daba aja ada. Onye jeelu ụnụ be dibịa dibịa gbuo onye. Onye jeelu ụnụ na arụsị arụsị gbuo onye. Onye jeelu ụnụ na eke eke gbuo onye. Ejeelu ụnụ na ọya ọya gbuo onye. Ejeelu ụnụ na afọ afọ gbuo onye. Ejeelu ụnụ na ụdị mmiri gbuo onye. Ejeelu na ajije n'ọkọchị aja ije gbuo onye. Ise. Ekpelu na aja ekpele sobi ya. Amen. Onye gaalụ na aja ije okwu ya daa ngwụrọ. Tụọ ka ọ dị. Mmadụ ọbụla okporo ụzọ ga-anwụ ọbara ya. Tụọ ka ọ dị. Nwee na-asị na amoosu mmụọ amoosu mmadụ ama mfụ n'anya. Tụọ ka ọ dị. From glory to glory. Amania 2 months coming. Ise a na-akwado ịgba a unu ga-egotalụ m moto ọzọ. Ise. Maka na ego ga-asụ. Mgbasa aka ya a sị na ego ga-asụ. Ise. Ọsụa na eke, ọsụa na ọyị, Ise. ọsụa na afọ, Ise. ọsụa na nkwọ. Ise. Afịa na-anụ ụbọchị na-anụ afịa unu ga na-asụ. Tụọ ka ọ dị. As I blessing this motor today by the anointing of the Holy Ghost, no power of accident. God will be giving you full wisdom. Ka unu ghara ime mistake. Because ọ mụ na-asa arụ n'afọ n'afọ ka unu. He will give you favor. Shall know me, bịa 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 engineer. Therefore, in the sight of men and women, as Joseph received favor in the sight of his master, the Egyptian, Esther received favor and become queen. Joseph received favor and becomes a prime minister. From today, favor of God shall be your portions. In the morning, Can get us on this number. Every plan against you, Onyeze Jesus. Children of Light and 1900 Ministry. anointing of God, Ebe ọ na-adị eme. before moon, ama. Men na-eburu ike o. Nwanne ọbụla ile. Na ọ na-akụ eri ka ndị na-eburu ike na-eburu ike. Mmụọ na-ewelu gị iwe, Jehova na-agọzi ndị nke ya. mmụọ na-ewelu Ndị tụkwasịrị ya obi. And otu a ka ọ dị. You can get us on this number 080 87 83 94 34 08 081 622 19834. Come and you will testify. Open door from heaven. Onyeze Jesus live Ndị ji ego wee kọbe nna ụlọ ọrụ, unu ga-eji at Children of Life and Anointed Healing Ministry, iji ife ọbụla ejikọ ụlọ ọnụ. Mkpọ Uno, Anambra State, Nigeria. Ga-eweta ya double upon double. Ifeọma na-eme, Mighty name of Jesus. Ifeọma na-eme na Mkpọ. Ifeọma na-eme na Mkpọ. Ifeọma na-eme na Mkpọ. Yes, I'm sure man, so I can associate worldwide. A na-alụ ya alụ confirm. A na-esiri ụmụazị fa na-esiri anyị. Ife m ji egosi support a maka ndị waya. Ekele ọrụ eke. God bless my boys today. Pazu afia from one container to two container, from two container ya na-atụzi four container, ọ dịrị easy. God will bless you too. God will bless you too. It doesn't matter what people are saying about you. What matters is what God says about you. And God has the final say. Receive blessing from morning, from the rising sun to the end. Receive the blessings of God. In the mighty name of Jesus. See you later. Thank you. God bless you. Bye-bye. Sorry. Onyeze Jesus, Children of Light Anointing Ministry, Mkpọ Uno. You can get us on this number 080 87 83 34 34 94 34 081 622 198 34. Thank you and God bless you. Bye bye. Bless.